Nwanne m ndị Igbo ọ gbajugodolu onye si ọ bụrụ na ọ bụrụ ọ ga-eme gịnị onye akwala aka ya kụọ aka ịghọtagono onye akwaghara aka ya kụọ aka ọ bụrụ na ị chọrọ ịkụ aka ịkwakwalụ onye ji egbe na onye ji mma abụrụ ofu onye ji egbe na onye ji okwu ọnụ faa ahụ. He that fight and run away lives to fight another day. Ụmụ nwanne m ọgbajugo ndọlụ. Pick up your warfare. Buru na ngwongwo ọgụ unu. Onye kwuchielu unu ụzọ unu agba. Onye asịkwara na m si maka ịsịkwa na m si anyị emeju ife afọ. When the enemy rises, God will raise a standard against them. Mgbe ọbụla ha bi n'iside gị, folu ife ọlụ gị, ha gbaa gị, ịnwụọ, ikukwana ka ha buru ụzọ wee gbaa gị, ife ọfa gbaa gị ịgba afa, ọ ife a na-alụzi. Ọ bụrụ na ha chọrọ ka ị gaa, fakwa gị aka, inyefe efe, kwado ọzọ wee bịa. Eburu na abụọ kwa ya ọ na-azụ wee bịakwa ọzọ. Unu n'anya ka nsi wee kwado n'ikpeazụ a. Ọ bụrụzi ka nsi wee kwado na mbụ. Nkwado m odizi iche. Ọ maka ndị na-ebunye anya papa. Aba n'iru ọgụ, adịghị n'anya n'iru. Ndị lụọ ọlụ Chineke n'oge mbụ fee na-ekwe anya n'iru. So mgbe ya ga-alụ ya kịta anya eme nnekwa anya n'iru. Ikwuchikwalụ m nkwatuo. Ikwuchikwalụ m nkwatuo. Ebu m ọkụ n'ọnụ. Bulu odum eje n'aka. Ọ ka na-agwa ndị mmadụ na ife a na-eme adị ọzọ izi. Onye chi na-azọ onwe ya. Ifu ka iru m dịzi kịta. Nke ikpeazụ a, iru m echenjigo. Ịkwa m nkwakwalụ gị. Ịkwara ana m nkwakwalụ gị. Inu ha ana m nnukwalụ gị. Na ka ọnụ ya dị. Ọwụpụ gị na-aba gị n'afọ, ọ chalụ gị ọkụ, ịnaba obodo afụ debe. Ịghọtagonu? Ọ nke ikpeazụ a, ada asịkwa ndo. Ada asịkwa ndo, ebe ọbụla ị nọ, bulu ife ọlụ gị n'aka, onye kwa gị, ekwekwala ya. Eke nwude gị, ịgwafa na iji chela onwe gị. Oyi nwoke pụtasị na ihe mbụ n'aka bụ tọị, nsị na nsogbu adịrọ. Mgbe ọ setizi alụ nwunye ofu enu ya na ọsọ. Ada amakwa ngwụrọ n'ụgbọ. Egbebukwa egbe. Enwekwa tọị. Enwekwa nke ụmụaka. Ife bụ n'aka ebe awụ 9. Nwanne m ndị Igbo. Nwanne m nwoke ibi n'ugwu ije. Obelegbu m gbuo onwe na ọ bụrụ ajọ ọgwụ. Obelegbu m ga-egbu onwe ọ bụla ajọ ọgwụ. Ekenekwa m unu. Udo kwa.